mesie the woman interview etu ya na di esi wee bido maka na fa ga-eje na fa gokusieli ife that na the woman ama resist ife fa goterie echekwe na ya na-atagie wee mepee ọnụ wee kọbalị ya everything wee kọsịalị ya na wee chịkọlọfa ncha niile wee na ya wee nalute wee kpọọ nwanne ya nwoke nke nọ na Naija wee kọbalị ya fa tikete mkpu tikete papi ya tikete tikete mami ya tikete ya fa tiketelu mkpu si n'ụwa nke a na o nwere onye believe destiny ya wee sị papi ya na mami ya na ya chọrọ ka ya na die ka ifefa nwee na ndụ ya chọrọ ka ya na die ka ifefa nwee na ndụ ọ sị ma ọkwa na ya wee gbaa di ya akwụkwọ di tiketele mkpu tikete mkpu ka ọ fụlụ na ya gbalị akwụkwọ na ọ mara ife melụnụ na ọ mara ife melụnụ wee bela akwa jekwube that woman na-asị ya na ya mara ife nwunye eji gbazi anya akwụkwọ kedu ife ya mee mgbe afọ ka nwaanyị afọ ji wee gwazi anya na fa bịakwa abịa fia si anyị ekwune na fa ga-eji aka fa wee kwu surprise ka fa bịa wee bupụtewe most of ihe fọlụnụ fa gosielie the man wee bedo aka n'isi wee na-eti wee bedo aka n'isi wee na-eti ha wepụ ọkọt wee kpebe ewelu na kọt wee sị a na amara ụmụaka afọ bikos na fa dọrọ lego na nwunye ga amara maka fa na o nwere ka fa si wee kwu maka fa na ife a bụ nnọọ deceit pure deceit na mba ọ sị m di eyọlugbogo oyọlugbede ya sị ya mba na ya chọrọ ọyọ n'etiti na-abanye asị ya mba na ya chọrọ ịghọtago so ọkwana ya ewee ka ife niile fa nwere ụzọ na-abụ na wee kpolu nke ya na ndụ wee sị anya kpụzielu nke fa ọnụ ka o jezie kebe ụmụ ya ahụ plọs nwa ya nwoke ọ sị m nne n'ife ya ji wee wetara m akụkọ ọbụ maka akụkọ nkọlọbọsị na-asị na ọ bụrụ na nwoke dee wel like na nwoke gị na ya na-abọ build together na ị nwee right ịfụ wel ya ịghọtara ya wee na-asị na pipụl amara ife na-eme n'ụwa na ife na-eme nọ ife merie ka a na-akọrọ anyị ihe so na ihe afọ m kwuru bụ very right check very well ụmụ nwoke ga-emesi gị 30 ọ sị m na bọsị nwaanyị ji ama onye di bụ ma ọ bụrụ na ọ nwụrụ o nwere onye si n'ezi duru ụmụaka na-abata mgbe afọ ka ị ga-ama ụdịdị ịnọ na ịghọtago na o wee kpọba dị ọkpara ya wee na-aba si ya ihe ya gwara ya asị nwoke na ọ bụrụ nwoke na o mere nna na o mere ibie dọkpara ya wee sị ya mba ihe a ji wee gwa mami ya kịta bụ na mami ya dị strong enough ihold this shocking news na ya du mami ya wee ju n'ọgwụ ka a gwara anya imagine etu ọka esi wee do ma ọ bụrụ na ya chelu mgbe ị nwụrụ ya wee gwa mami ya ọ bụkwa na mami ya bụzie logoz ọnwụrụ a gị na-ewe me ọkwa ya nwa ga-ebu the whole thing o wee na-akwado ọkpara ya gbogo ọkpara ya gbede na amanyezie nke nwa na mami ya ekegolo okie ya wee sị ya mba na nke a ama mme na nke a ama mme na gịnị ya na-abụ gbasara nọ nke eke akere after all that woman enubeghị ya anụ na ị ga-enye nwunye okie ụmụnne na-akpọzi asị ya kedu ihe fọkwa nụnụ ọ chọzi finish the man na biznes ya adago maka na most of ihe o ji eme biznes na-ekele ife niile ụzọ na-abụ fanasị ọ chọziri igbu na biznes ya adago o nwere ife ọzọ ọ chọ nke afọ kwesịrị izuru ofu nwa ka o kpozielu hafụ jekwuwe ụmụaka na-atọ ọnụnwa ọmụ ya wee sị ha mba na ọ bụkwa maka ụmụaka na-atọ ya mara ndị ha bụ ya chọkwa ịma ndị ha bụ as long as na ọ dọrọ mami ya anụ na fadrole ga n'iru ya na ya chọrọ ịma na ọ ga-ekenye nwunye oke if not hapụkwa court again ya na nwa ya okenye okie mana ịma na be anyị n'onwenu na-eke apịghọtago biyi ndị ọkpara ma itele ụba ma itele ose onwenu na-eke yọta na anya wee sị na ya ga-anatazi ka ya jee na ụmụnna jee kpee enyi ọ ga-eke nwe oke onye malụ na ife ya mere jọrọ njọ ya kwuo ọ sị bụ na kịta anọ nwa ya nwoke ka ọ na-akwa ọkwalugbogo ọkwalugbodo gbakọta nwa ya na-efili gị otu si na ọ dụkwa ka ya mee misteki na ya mere nna ya mere ibie ya wee sị nwa ya ka ya ga-esilu this story na decide ya na ya ga-ewepụta ya na fana bụ gafe ife ndị mmadụ eloro na comment section m na-aghọtara ebe a na-eje so na ife fa chọrọ ịma bụ ife this guy mere ọjọka bụ ịgwa mami ya ife papia mere ọka agba nkịtị etu papia si anya gba nkịtị ọ maalụ papia na mami onye ga-ebu ụzọ unu agbakwa nọọsụ ofu nwa ka ọ bụ ofu nwa ofu mkpụlakwụ dị n'ọkụ ga-abụ achọrọ anya afụgo nwaanyị a na ụmụ ya nwere everything
ofu nwa afụ ka ị nyere aka n'isi nke lego wife gị mụọlọ gị wee jee mụọ ndị ọzọ wee bịa zụkobi esi a na ọkwa na nwoke ka ọ bụ ije nwoke. Unu afụgo ife kpata that na all this polygamous in nature will never stop. It can never stop. Ịma maka ihe ngwa na anya ife nna mere mesie ezuko nwa ya, kedu ife ọ na-akụziri nwa ya na o nwere ike imekwa the same thing. So kedu etu anyị si wee chee n'ụwa na ụmụ nwoke ga-echenji ebe nna fa na-ezife oshi maka na asị na nwa nna ya ziri oshi na-eji ụkwụ agbawa ụzọ. This is it. Ịgba ife na-ewute mbụ na m adịrọ against this man ịchọ nwoke ọzọ ọ ịchọ nwa ọzọ. Adịrọ m against that. After all, ọ nwoke ka ọ bụ ịghọtago. Mana kedu ife ị ga-eji mie n'azụ nwunye gị wanyị na ọyọ gị ka amụkwuo ịjụ, ọ sị gị ka emee soro gị ịjụ, ka ị decide na nwaanyị ọzọ ka ịchọ, kedu ife ijiri wee kwu ya. Kịta biznes die adịrọzi ka ọdụ, o nwerezi ife na-aga aga because na-ekele everything building ife niile fa nwere ụzọ na-abụ. After all, nọ ndị befe nyere ya ego wee tinye n'afịa, afịa wee gaba o wee mebe ọfụma. Makwa ifu ka o si were aka gbasasị everywhere. Mana onye ọbụla si nwa m agwana m ụdị secret a ọmụta nke enye agwana ya ka na mụ nwa ama like ka nwa m nwoke mee nwa onye ọzọ destin ma like ya. Ebe ị chọrọ nwa nwunye gị is willing for nwa instead o tinye option nke ịjụ ịma ntinyezi option nke gị na ịgba nkịtị jezie si n'azụ maka na nwoke ka ịbụ polygamous nna imelụ nna ime ibie. Ọ bụrụ na nwaanyị a bụ ajọ mmadụ o nwere ike ịnọ UK kwụ ụgwọ achọba ụmụaka afọ achọba. Unu ada ama mgbe unu ji take risk ma ọ bụ gị nwa sef gị nwa bụ die ka maka na ezigbo mmadụ ka ọ bụ ọfụchaghị n'anya fọkpa ịzọdo n'ala. Nwaanyị si na ya nwere ike inye ndụ ya for you, ọ mara na ọ na-afụ gị n'anya na ana efulefu, you don't even love her that much. O nwere ife nwa gị mere as long as I'm concerned, the best son on earth. I don't care how you feel about it, this is me. Mụta nke gị nye agwana gị o ma ife ile na ife dị gị anyị mee do njọ o, mana akwa ifụlụ nke m ọ ga-agwa m o yes. Amara m etu udu si eche achọ gị afụghị ụkụta azụ gị nwaanyị afụghị akwagide gị iyi gị gide gị na mmụọ ya nwere ife ọma mme gị ị ga-asị na iwugo bụ na iwugo onye nkọsi anya were ntị a wee nụrụ. Ihe unu na-eme ajọka o, ihe unu na-eme ajọka. So ihe this guy mere ọdụ njọ. Nna ya o kwesịrị isi na ama nkenyezi oke, nna ya o kwesịrị ọnya jewe na ụmụnna jee fight ba ka onye kwuo oke nke ya regardless na fake ego. Kedu ife ilo ha gara ikwu much ndị be anyị ndị alụdo ka ọ dị n'ụbọchị ọzọ.